Imani wanyi Igbo kwere mayoro. Ayoro mama, mama ayoro. Imani wanyi Igbo kwere mayoro. Ayoro mama, Igbo jofana ayoro. Ayoro wunono hajo fobi efe. Ayoro mama, mama ayoro. Ayoro wunono hajo fobi efe. Ayoro mama, Igbo jofana ayoro. Igbo na anyị jiri ofu obi anyị ga-aga n'ihu. Ayoro Okosima. Igbo jofana ayoro. Igbo na anyị jiri ofu obi anyị ga-enwe mmeri. Ayoro Eji ụka mama ayoro. na Chineke ndị Igbo azago Igbo ekpere. Ayoro mama, Ọ bụ eziokwu Igbo jofana ayoro. na Chineke ndị Igbo afụka Igbo n'anya. Ayoro mama, mama ayoro. Ihe ọma dị iche iche o juru n'ala Igbo. Ayoro mama, Igbo jofana Igbo mma no ụmụ Igbo niile ekelekwa m. Onye unu anụ ọnụ ya bụ Nwaada Ngozi ka Anọlefu. Echi m n'Ikorotv wee na-ewetara unu ihe onyonyo a. Unu n'anya unu ahụ ihe na-aga. Ụbọchị tata bụ ụbọchị Agbaranze Day. Agbaranze Day bụ ụbọchị ma emume nwanne anyị nwoke a na-akpọ Agbaranze. Ahịa bụ Injinia Chike Madeke. Bụ emume ọ na-eme ụbọchị ọbụla afọ gbakọtara na Jenụwarị 1st. Ihe a bụ emume o ji akpọkọ oriri na ọṅụṅụ, emume eji enwe aṅụrị, ndị mmadụ ji agbakọ nwa aṅụrị na-ahụta ihe a na-eme. Biko asị m ka m jiri ohere agwa unu gbaa mbọ na-esonyere anyị n'Ikorotv ebe anyị ga na-ewetagasịrị unu emume dị iche iche gbasara omenala Igbo na ka ndị Igbo si eme ihe. Nwa ka emesịa Awụsa na-asụrụ ya Igbo. Maka gịnị? Abụ m onye Igbo. Omenala ndị Igbo ga-adịgide. Asụsụ ndị Igbo ga-adịgide. Obodo ọbụla nwere ihe eji wee mara ha. Obodo ọbụla nwere ihe eji wee mara ha. Ndị Yoruba na-akọ ọjị. Oje ọjị. Ndị Yoruba na-akọ ọjị. Mana Awụsa maara atọ ọjị. Ndị Igbo na-eji ọjị na-eme omenala. Anyị jere ịnụ nwaanyị ejiri ọjị wee jee. Igbo jere ịnụ nwaanyị ejiri ọjị wee jee. Ọjị bụ omenala jikọrọ Igbo. Iwe ọjị n'ala Igbo na-egosi ịfụnanya. Iwe ọjị n'ala Igbo na-egosi ofe obi. Igbo ji ọfọ n'ogu na-eme ihe. Igbo ji ọfọ n'ogu na-aga mba. Eji m ọfọ n'ogu na-eti egwu. Eji m ọfọ n'ogu na-aga mba. Ịma na ọkpa na-aga mba na-afụ ihe. Ọkpa na-aga mba na-afụ ihe. Onye njem na ọka onye isi awọ. Ụmụ ibe na ijere Lagos. Anyị jere Lagos jee iti egwu. Ọkpanụ Bob Harrison na-enye akpọrọ m egwu. Nwaọbụ niile o ruele. Anya na-abata DCC Lagos. O ruekwele. Anyị jere Lagos jee iti egwu. Irute na Lagos mmadụ abụrụ That particular aja. day that is specially dedicated
mapped out for giving back to the society. Proudly sponsored by the Agbaranze himself, Engineer Chike Madeke. Yes. I have lost count because I was about to say this should be the 28th edition. I've lost count actually because he does this every year. So if you're under the sound of my voice, you are for this occasion, please I crave your indulgence to kindly move close to the venue. Yes, I'm an Agbaranze enormous and vast compound. So wherever you are, I know in Agbaranze, but we'll have a venue for this event. So it might please you to draw your chair closer so that we can start the party in earnest. Yeah, Agbaranze Day Kaimbia. Oh, Megebo. This man may be a 22nd or 20. Agbaranze 20 what? 24th. I almost got it. Oh, Megebo. Every 1st January, we gather here. It's become a ritual. We thank God for the year that was and move into the year with enough confidence and fearlessness. Today is a great day. We thank God for it and we are glad. Anyị kelere Agbaranze Chike Madeke onye wa kwudoro emume a na-akpọ Agbaranze Day. We are all going to enjoy ourselves. Ndị mmadụ na-abịa onye bịa otukwuru ala apị ya ihe oriri. You eat as much as you can eat and you get entertained and your heart will be filled with joy, and that joy will last us for 1 year. And next year, January, we get back here again and we get recharged. So, Agbaranze, I thank you. You are a great son of Inyi. No matter Jugo, I nebidoji. Before I nebido, I come Kaiparoje, Pagare, Eziokwu atụ egwu. Ka ọ gọrọ anyị ọjị. Eziokwu atụ egwu. Eziokwu atụ egwu. Ka o meziere anyị ọjị ọfụma. O nweghị onye igwe nọ n'etiti anyị taa. Otherwise, iwe ọjị anyị na-ahapụ ya n'aka ndị traditional rulers. Mana ebe ha anọghị ya, and mekene president of the town union, inye m ofere ịgọ ọjị enyere anyị. Otu a ka anyị si agbakọwa arọ niile 1st January of every year. And n'ọnwa anyị Agbaranze Chike Madeke bidolu ya bụ omume. At his own expense, he's the chief host. Anyị na-ekene Chukwu for inye ụdị onyinye a, inye ụdị iche a. Ịbụ na ndị mmadụ na-agbakọ ebe a once every year wee bido arọ. Ka Chukwu na-agọzili anyị. Gọziela anyị President General of our town union, Dr. Chukwekezie, and President Sunrise Club of Inyi, Chief Obiude, na ndị otu dịgasị iche iche mere na Inyi na-aga n'ihu. Anyị na-ayọ Chukwu ka onye be amamife ka o wee na-edu anyị ọfụma, na-emeghere anyị ụzọ, na-ewepụta afọ Inyi. Anyị na-akpọzi Chukwu ka ọ gọzie ọjị anyị weta ka anyị taa ya, anyị tata ya ndụ, tata ya ịfụnanya. I use the ushers and the servers to help us disseminate this object, communicate all the tables of concern. So please help us to serve you better. The ushers, and then show that Oji and Galo right round now. Okay. Gentlemen and ladies, you're welcome once again. This is the 26th, or rather, this is the 24th anniversary of Agbaranze. Sorry?
3 years ago, anyị ji ụkwụ gaa akpụ ugo eze nata. Last 2 years, anyị gaa court nata. Then nke mere nke nwanne nya, anyị ji ụkwụ ofu ama etiti, a total of 23 kilometers. Ka anyị gara nata. Biko kọrọ na anyị aka. It's a way of keeping fit for both us and our friends. I'd like to congratulate Dr. Levi Madeke, who for the first time had that length of, but his 2 legs are still up in crutches. So this time we have now said, we will have to give medals of participation. So for those who participated, please come up with your number. Onye una nwere number. So when do na have seen have onye ote number enye his medal. So I will pass on the medal to the high table such that it can always give to the winners. Thank you very much. And now she's showing us the way. Yes. Thank you very much, the Honorable Commissioner for Culture and Tourism. We're so proud of you, Adi Inesomile. God bless you and may God keep you. Having this build is not just a man, it's a global sensation, a global icon of our time. Thank you very much for coming around, Abachukwu. We're proud to have you here. God bless you, sir. Thank you. Yes, you can see him exchanging pleasantries with Engineer Chike Madeke. Abachukwu, you're welcome. Thank you very much. Otazinado, Otazinache. Yes. Okay. Because una looking here, we need number the Ibiana table, claim all your medal. Mama is may work with pen and friends. Mama is may Ibia equal number and get your medal because we say them 1 week. Okay. Thank you, Abachukwu. You're welcome. There's a question? No. Thank you. Thank you. Once again, ladies and gentlemen, thank you, and I want you to relax yourself and enjoy your day. I am not leaving behind my very good friend and wonderful personality, Sir Obiude, the immediate past sunrise president. Sir Obiude, we can't help but admire your kindness. Your kindness is good. Thank you, sir, for coming. You're wonderful. It's to see you again. Thank you. Medal for participating in a 23-kilometer walk. That's quite a lot. Coloniaka, Dr. Levi Madeke. His Excellency, what number? Get on baggy. All right. Let's go to Colombia. Yeah. Okay. Legend, the Enugu State, Adeje Jemba, Honorable Barrister Zen Ukochi Madeke, proceeding to receive her medal for joining in the fitness walk. The essence of this fitness walk. Or the conclusive cause of problem Nigeria. And anything here, I mean, you don't go anywhere. You pull on just down in a bed. Then it's a cozy make a name. Afambo Rotarian Ambassador Pascal Ike, Moabo President Ide Agbaranze Inyi. In other words, after Agbaranze, as far as this event is concerned, I'm the next host. I'm the chief host, or if you like, co-host, because it's happening in my community, and I'm the president of this community.
So, can you tell us what you know or few things you know about Agbaranze Day? Agbaranze Day, I think this should be about the 13th edition. We've been having it every January 1. The reason we schedule all this day, annual event, we just, to give back to the society what Agbaranze feels God has done for him. So every year is a way of, gathering us together and then saying thank you to God, through the rest of us. Yes, we come here and dine, we come here and wine together with every person and our guests from far and near. Any moment from now, you see culture at its best because cultural dances and masquerades are on their ways now. My name's Comrade Ambassador Ude Sunday, aka Sonny Odogwu, the current Vice President, Ida Agbariji. Agbaranze, Nze, Sam, Chike, Madeke. Agbaranze Injinese, Okemwi. And this program on it has been there for years. And this program has succeeded in bringing Ndinyi together, showcase culture Ndinyi. And always source of people coming together, sometimes to discuss very vital, important issues concerning society and Ndinyi development. I say that now we appreciate what he's doing and we're encouraging him to do more. Commissioner for Culture and Tourism. Oh, what that one? Commissioner representing one more.
Why people can't man? You know. I bet you meet the MC. Otaji. Sir Chief. Bentley Chipotle. Like I say, yeah, it's very a little more. Oh, yeah. Oh, yeah. Okay, Gungwa. I have four more. What about the road? Amechi. All right, thank you. It's not a left second, they might wake up at the location when you block. I make you the back I should put. I never tell Ike Bemere would become my wife. Bekama, you're welcome. Bekama is here with his beautiful Lolo. Saike Bella. You're welcome. Bekama. My immediate elder brother. What's up? I don't say what is up. I'm a good girl. If you're looking for a man that is blessed by God, look no further, he's here. In our time, what can I let you man? There, Happy New Year. Thank you. Honorable Ugochukwu, former Deputy Chairman of Geneva Local Government Area, former Supervisor for Sports. Honorable Ugochukwu, you're welcome. Thank you for coming. Because Abo need the lipstick, avoid eating. Because when we keep that on my color lipstick red. Yeah, man, in the camera. Now, I tell you this and I lie not. Some of the problems I know I create and I kind. Honorable Commissioner, the reason why some of us are tall is for us to help those of us that are short to change the electric bulb. Then those of them that are short, they are there for a purpose. I'm going to keep motor man down and the radio, putting them the key. When balance election. Okay. DJ, what do you think? Okay, Dine Chamata. Dr. Magnus Chukwekezie, the National President of Inye Towns Union. I am also the President General of Armut Cheze Autonomous Community. And then
Aukum President, Sunrise Club of Inyi, the foremost social club, Ndolo Inyi. Ihe na-eme tata wo Agbaranze Day. Oh, emume okutorokpo. Oh, this is the 24th edition. 24 years. Onye amụla 24 years agagwoji mụọ nwa. So la anyị kelere Agbaranze, obodo m ụchọ. Ihe anyị na-eme today, the significance is like a bridge between the old and the new. We are thanking God for the year that was, in this case 2025, and we are ushering in 2026 with a lot of fun, a lot of confidence, a lot of fearlessness, and a lot of joy in our hearts. So this year, 2026, was our year of possibilities. We want Ndi Nyineso Mire and everybody in the world to know that we have joy overflowing. We have possibilities. Oh, here, Erubama. We are happy for Agbaranze. So thank you very much. I am Ikorotv. Ikorotv is in kind. Ikorotv is in kind. Only Igbo na adimma. Watch Ikorotv. Stay tuned on Ikorotv. Commissioner, I got to careful now, but mistake Galalono. I was told that eraser alone for 116 naira, then pencil for 15 naira. And pencil can't make the mistake. If you pencil, the cheaper than EAG, if you feature the mistake. So that doesn't mean there carefully to avoid mistake. So Afam Budem Ugochi Madueke. I'm the Commissioner for Culture and Tourism in Enugu. Bolokwa, a member of this great family, the Madueke dynasty. Agbaranze Day started, I think, as far back as 2001 or 2002, thereabouts. Started from this small house. Okay, and it was actually meant to be the opening of this house. And when people were going, people were saying, okay, Kai Huje next year, Kai Huje next year. And like joke, Agbaranze has become like a festival which we do every first day of the year, where we have an open house for everybody, the young, the old, everybody Bonyini and beyond. Just come in, eat, drink, have merriment with others, see others and others will see you. So that is it about Agbaranze Day. I say a big shout out to Ikorotv. You are doing a great job. Well done. Well done. High Chief Bentley Ejike Chukwujendo, Akpachukwu Kobero Nachi, Agbaranze, Sir Dr. Chike Madeke, and indeed the entire Madeke family. They have been a wonderful close family to my family, the Chukwujendos. He does this Agbaranze Day, but incidentally I've never been around. This is my first time of coming. I feel I need to show and celebrate with him. That is why I am here. He has always been at my functions and all that. I need to show solidarity. That's why I'm here.
Ọba wa ka ìwé tí wọ́n.